Praise on a personal snare. God says, none of them are enemies to hurt you. I will save those who love me and protect those who encourage me as well. When they call to me, I will answer them. I will rescue them and honor them, and I will save them. Amen. God will save you now. Jesus. Man, open up, Pastor. Anybody? Shall we go get a bubble? Let us like Pastor Chris. My brother Chris. I second one. I have grown young. I want to tell you like a tangle, like some at one. Where's your Yabuka? Oh, call him not all. I'll say it. Whoever. They were like it's people that master. Hey, Young English. I'm a shadow remedy. And I get you. Oh, you want to take a hoopy in the horn. You want to go to hoopy about horn. You are the animal. 8,000 net further beside it. 10,000 around here. Hey, man, all the command is now. All I have a car. Like you want to go there, you want over there, who are able. I have one out of a car. My mama has a matter. All the car, I'm trying to go to you. Even though now I don't know, I believe you. If I tell about one where who, Mother, I go to you. Or go and I got a bus. Katana house. You are not all, but I believe here. I'm telling you honestly. Over here, amen. He better outside country. He has not got help. Amen. So, you have to know yourself and respect yourself. And no line never who knows now. I'm never something never now. I want to have it here. I don't have it behind the hand. And one month and a half, very new. But English, I like English. Good, front, back. Yes. Yes, correct. Once in never announced why. Once in never announced why. I want to one living and be congratulations. Oh, to Maria, over marriage. Now, by the Zag, one man, and no more now. I am called the Buzo, I'm Monato, Ometo. I am called Amonibona, and Camometa, and I had you come. Yeah, Camometa, and I had you come. Take a young Neto. And can I do home and tell Kabama? Now do Kahomana, Amohana, Amohana, Yamoho, watch him. A well room back and a man back off. The man I get on back up the whole and all the time. I can't pop power. You want to get back off. Moja, you went back at the you know, the power to Edda, Bahogger. Here, the Lord, what you heard the man. I got a power to Edda. So why are we going to touch ya? Back of Asia, Nega, Time, and they are Mumaya Benjamin. Well, we're saying, I don't know what I'm doing. I got you from Matabai, we got a corner. You are waiting to know. I tell you, where down more, whom working up, why, and I'm mana. Whom working, we are getting with a toe, a corner, or a diamond care, I was at a time, mana. I think there was some there. God is too much, Koreaka. Once. And even on Moya was on. Even I don't on Moya. No, on a Moya. One boy and a buyer have kisses in Angola. Oh, they watch Angola. I've not come to Chasha. From Congo Chasha, Cotton Hash, Angola. Was not Commatan. Where will they go? Where are you down? How's where it go? Higher. Or this? Oh, too many young. Oh, you to Yama. Oh, am I to one man? Nobody will get back. We go to the guys who do his. Oh, if you want a mother to Weber, why I have whatever go before. Like a man, I know better. He has a man, a pumper, and the impossibility. Possible, or Kara Hosbo, Kara Bread, or Candoma, or the blog. Then, and nobody put them now. They didn't me a phone, they go to the Nakal. A man and came at the farm, why would all come and climb before the budget? Now, what are my son, Papa, God was there one. Now, when I'm an image, make it also. Mouse about because they didn't carry him and make and I didn't go in there. God in heaven. Men never your door. If God open your door for your blessing, all sometimes to be any man, every no. Oh, yeah, met her to Guru and the more I am, I am son. But my God,
ihe ha na-eju anya mana ofe chọjụ ị mara onwe ndị na-abụ busa ama ozigbo na-abịa ka ha eme Holy Ghost fire busa ha ma gbara ha ọsọ mana ịma na busa kwesịrị ọ gbara ha ọsọ ma ikwu Holy Ghost fire ngwa ohu eju ọmasị m kedu ihe kọsụ na busa ama osu agbaghara mmadụ ọsọ afta mmadụ kwuru Holy Ghost fire sị nke kọsụrụ ya mana ọ nwere asịrị ịkọrọ yes yes ọ nwere ime o nwere ndị ọrịa ahụ nwere ndị mgbe iwe and abụghị amara abụghị mmụọ abụghị abụghị mmụọ ọ bụghịzi mmadụ ọwụghịzi mmadụ ọ bụ ego ọzọ ihe ọbụla ike ebe abụ ụsọ ahụ nọ ọ ya ha ugbo ma ọ metere na ahụ metere na ahụ ya ha ugbo mana ha ma ngwa ka ịpụta ụsa ka ha na-eyi mmadụ ụjọ ha gara eyi onye ahụ ụjọ ka ọ nọ n'ime rum na-ayị mamịrị ọ bụrụ ha na-arụ na-ekwe ọzọ nwanne m nwa ọsọ ịma na ị na ebe a na iji mmadụ ibe ụgwọ ebe a mana ego ahụ dịga n'aka ugbu a bụ ụgwọ ahụ were mana ọ bụrụ ego ahụ adịbeghị n'aka anyị na-agbalị ka ịkwụ ụgwọ mana ego ahụ ekweghị abịaghị n'aka onye iji ụgwọ wee gwa na-asị ịchọ ekwe ya ụgwọ ọmanye na-atara ka ịkwụ ụgwọ na ego ahụ ekweghị abịa na ọra stọk osef karịa na onwe ya ọma na ịzụ ụgwọ anyị ga-eme ego ahụ ekweghị abịa ya ahụ n'aka eyi ya nwanne m ọ bụrụ ego ahụ adịghị n'aka ugbu a ị mara na ore were ịma mgbu ewo osika njọ ka adịkwuru agbago dị egwu fọ ngarị hụrụ ọzọ mmege eme ya nụ na agba na amaghị m agba m na-eme ike na ọchị nga zara ọtị ọ bụ naanị egwu ka ọ na-eri eme ya nụ so that ọ bụrụ na a na-agụ mmehie m mere ụbọchị ahụ a na-agụ mmehie m mere agịdịgo mmehie m mere agịdị ụbọchị mgbara ya egwu ama kaluo mmiri ebe a eme ya nụ Aye tu ya ba, aye tu ya ba, Sao có mất tuần này bên này video đi à? Em đã check it phone. Second land. Wọ́n sì mà ní ẹ̀bà. Ní ẹ̀wọ̀n àyè ego ọmọ abọ́ṣọ̀. Wọ́n sì mà ní ẹ̀bà. Ní ẹ̀wọ̀n àyè ego ọmọ abọ́ṣọ̀. Màá ná fún àlàkọ́ọ̀sì ń já ẹ̀bà. Yes. Màkà na ń já ya. Láti ń já ya ìjọ kíkọ̀ sùn à. Ọ bụrụ ìpụta ẹ̀bà. Màá na ń já ya yàgẹ́rẹ́ bọ́kítò. Sẹ́yìn ìgbé ya na-ere. Aya dị ire ezo home abortion. Ezo home abortion. Ihe a na-amaghị ha ama ha. Mana onye ezo ya. Ọ sị ma niile ebe a, anyị abụọ anaghị taa congratulation. Ihe m ga-eme ya ebe a. Mana biko, ọ sị ma na ị gara obu. Ọ sị ma na ị mara akụkọ obu. Tụọ nwaanyị ime. Iwe gbazọ ọsọ ego onye oyi eri. Kakwa obi nnukwu ya. Mgbe ị ga-ebe ahụ n'abalị, ekwe nkwaji ụgwọ ọnụ. Were oge ibejere wee dịka ọ ya adị. Iwe je were ego ya nwaanyị jaje mee abortion. Ihe ndị mmụọ ya agwa bụla ndị mma asịghị ịgbakara akọ. Ịgbakara ihe. Mana gụrụ ebe amụ nne gị amụ egbughị egbu. Iwe ebe mara akọ wee tụọ nwaanyị ime n'ime bed n'ime ndị eri ahụ. Na-akọ ya juru ọnụ. Ha na-agwa ya na-egosi ihe na-akọ ụbọchị ahụ. Iwe na mgbe ị na-eme ha na-ekiri ihe n'afọ n'ọnụ. Nne m ọ bụ na ka ya na-enye anụ. Mr. Anthony Mma.
Amen. So once him and in ever, here why you go? I'm a portion. Everybody again, all the man had his horse. Just, I am put a hand ever. I am put a hand ever. I am hat near my cayenne. I don't know what I'm on ever. No, but keep ready up, Bella. What's on the better get they call you? Well, see if I come out who are like a wet one. I keep on who are not been about also. I think you might pay. You would ever leave our record. We never see the gap. So, all I try to get out of who are not hands off. My own again, you are not guys where why. Also, I don't know why they are John. You come out, you are John, and not here. You can't carry on job. I see it. You get the whole time. Boy, look at that. What do I know? You know what I should get. Nobody what I should get. I don't know. You be a magnet. What you come with the iron can. I am going to keep you. I'm not mother. All right, so empire. Open up a mother. Open up a mother. And I'm going to stop on. Banaramo. Wouldn't panda. Yana have a house election and moving no shower. Can't work. Sharp. How about them? How are they able to do all? Say we have to. How can I he end up not out on them more. I'll make my young out on them more. What better you have money here? Better key use no one I shall work for. I had no plate, no don't matter again. Oh, so just a little press of them after all. I don't care. Mother. I'll go to have opened up for them. I have that man ever not out. I have to again. I cannot go do one now. But I have no don't care. Mother. Oh, I don't know. All come here. I am about to do a Catholic. Man, or rock at the very bad. How about a cocker? Go to them. I don't come on. Oh, and I take a draft. Keep that. From the May, the plenty him at the Hoya. I am by my home, I didn't appear. I know him better. Why I'm working. I am by my home, appear a year now. I have to have a call. You don't matter. I'm below you. Where I jump out of me. You have to be a finish. I pick up to have a try to how. I don't know how to go. Shout. So, how about why have you? Also, hey, you can't double. You are not down. And I came back and never knew how. Could you wear again? I did the regu. So, I have why this year, brother. Who's your mechanic? Holy Ghost, body hot, and I'm command. Now, and the river, Kahara and the Gola on Cheba, on Tahia, Kahara and the Yak on Cheba, and I'm command that one day, Kahara Takanik. I have a gap forever. Amen. I told him, I just walk forever. Amen. I just walk forever. Amen. I am however. Amen. I am however. Amen. I am talking about what's up. I am what's up. I'm not going to say you are here. I'll back on the park. Yes. Amen. Yes. More bells. Amen. More bells. My belt. I'm going to come on the most. Amen. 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 Follow son. Yes.
So ya bonya le suzo. Yes. About one ever. I'm more able to use that. What's my hand? I wear more able. Come on, Eke. I'm not going to have a side. What I never got your Okay. and then our highest police, Nigeria highest police. One woman there make about God help get you heavenly highest police. Anyway, you never from heavenly highest police. If I put the size, if I put the his come number one. I got control bishop. Do the his I got correct bishop. Do the one am. Man, you be one even now. Na aka ha here level. I'm more than a conqueror. He you is above him the war. Echi ha won ha horbo after how will so ha so. Na ni ile jo yegu na mo. O ga de na mana aka se be wai. E ya bu page ma o. E ya bu page ma. Do we ba. E ji na be. Ala ku. O go ta be si ko ka ta ide sa mu a ti ra shi. Ha wo me ma na mo kra kai. Aye ki na be. Anja na mo. Ma ye ndi ha be ji ma bo. E ji ma ya be ba o ma ti ta de se we stand name ha. Ha be no o ka ta fa ha ba ka ti ke o su ke he kita. O ma de ka ta fo. Yo na 9 months. Ma ha ya pata. E do ba ka pata. Ha de ta ka na se ha de ma operation. Just pa ha de pa ha de wo. Ha be ki na ha. Sharp para. O na wa ka na bo. Na o ya mo na ku be so him. Ha bu we be so him. Wa ya mo nwa. Ana si wa na ho ta wa. So go ka. O ya do ka na ha di so. So o mo na ba nga mo ka ba ma da na ha di so. Amen. Akan nadia. Amen. Ama na ga mamun kam na hadizos. Mana mu yo all fingers are not equal. Ajo kan na mun kem hu. Ona akpọ gị. Come on, crazy. But you know what, guys? So, I have obey the voice of God. So I thought who oh, yeah, you are 1 year or 7. I buy him Konaka. Oh, I can't open it wherever. I call about who now. I can never know why you body. Oh, I can't open it on their body. So God bless you now, hands off. What we get that table? But I feel you give it. I'm about who. I
Igwe Jizọs igwe. All the days of our life. How many men shall you to have grace? All the grace more. People are having the grace. When I give grace, grace of our Lord Jesus Christ. Love of God. I speak to those things. You don't stand forevermore. Now, that's where why.